What do you think about Igbo presidency? Possible or impossible future tense? Ọ dị impossible. Mgbe o jide impossible, ọ bụghị Nigeria na-decide ihe na-eme ebe anwa. Ife na-eme na Abuja bụ na UK ka a na-decide ya. That's why before you na-eme anything, you get visit to go to that Downing Street. And onye Igbo bụ a very difficult person. Onye ọcha achọ onye ga-awụ ya isi. Even Peter Obi ndị ọcha ma na enyi ya Nigeria na ọ ga-edozi Nigeria. Mana ọ ya cut ha off n'ihe a na-erite. And ọ bụrụkwa ngị nwanọ n'isi ebe a ihe ekwenye onye ga-awa gị isi. Idozie Nigeria ha achọ ya achọ. Otu a Nigeria gasịrị agasa bụ uru ha. Idozie ya kịta ha nwa ya na-eritezi. So ha ya achọ ndị ha ga-use wee na-eri ihe ha na-eri. The only way ọchịchị ga-eji banwe onye Igbo aka bụ n'ọhịa dịka na onye Igbo bụzi onye ama etu esi ya na Burkina Faso. Iwere ego di ya ka ekwubezie. Ịghọtago? Ma ọ bụrụ na gị ha tụrụ n'akwụkwọ ị ga-ejegide court ike agwụkwọ. Nwanne anyị nwoke Peter Obi o duru onye ọbụla anya nọ ya win. O duru onye ọbụla anya nọ ya win. So onye Igbo eji abụma mụnwa masị ndị Igbo zuo ka anyị mebe ihe anyị na-eme. Maka na onye Hausa ahụ na-achị anyị ọ bụ ha ka ya eriju afọ. E nwekwara ajụ njụrụ ndị Igbo inye anyị presidency ma anyị dị ka ndị Hausa na anyị wee dịkwa etu anyị dị ma anyị na-ebi ọfụma ọ na nke ka anyị mma. Efu na anyị nọrọkwa etu anyị si nọrọ na-eme ihe anyị na-eme ka anyị sị na ya amaghị ihe. Ọ ya emegide maka o ji ihe nwata wenye aka elu akala oyile ọ ga-ewetu. Etu anyị si nọrọ kịta na ọ bụrụ ọsọ ndị Igbo ka o ji n'onu. Anyị nwee advantage na Nigeria na etu ọ bụla isi check ya ha na-edevelop be ha mana ịnenekwa development efu na ya nọkwa far from ya bụ ihe. Ọ maka na anyị bụ ndị na-eme buying and selling ka ihe seaport a jide anyị mkpa too much but in either way anyị na-survive. Ya ka o ji dị mkpa na ka anyị bidogodu na steeti anyị na ọ bụrụ na governors anyị nwere ike ide speed up development in our own way. Even na ya amadụ na ndị anụ nwee smell by that seat of presidency before. Iwatago. Ọ bụrụ na a combine effort all the members of House of Assembly federal ndị anọ na National Assembly ọ bụrụ na ihe lulu anyị enyere ha na ha ga-eweta nwu ya couple with nke anyị generate na by internal generated revenue anyị join ya together ụdị etu anyị ga-esi ga arise ọ ga-adị onye ọbụla surprise. Iwatago. So anyị wee ije na-egbu onwe anyị na presidency we cannot get it. The movers and shakers of ife a na-eme na ala Igbo try they no fit do am. Ojukwu na onwe after ka ọ gbachara ọsọ anata ọ join MPN